Igbo, anyị abaala abalị 2 n'ime ọnwa 2 nke aha ya n'ala Igbo wụ ọnwa Ikenga. Ihe a wụ ọnwa nke 2 n'ime ọgụ afọ nke ndị Igbo. Igbo mma mma nụ. Aha m Nkwachukwu Ojiagbala, akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State. Abụ m onye Igbo, abụ m onye omenala, abụ m onye chiism, n'okwu bekee Godianism. Isiokwu m n'ụbọchị nke taa bụ na ọ bụ naanị ọlụ anyị ka a ga-eji cheta anyị mgbe anyị nwụrụ. Biko ka m gbapụ ya ọsọ, oge adịghị n'etiti anyị. Ebe ahụ ị nọ na-azụ ahịa ma ọ bụ na-alụ ọlụ, ọwụla aga na bọọdụ dewe ya edewe, ewepụ ya 200 years from ebe ahụ ị nọ, o nwere ndị n'ebe ahụ na-eme ihe ọzọ dị iche. Ebe ahụ nwere ike ya wụrụ ebe mkposi, okwu bekee dustbin. Ebe ahụ nwere ike ịbụ ahịa, ebe ahụ nwere ike ịwụ ogwe, mana o nwere ndị nọrọ n'oge nke ha na-ahapụla ebe a welite ụkwụ. Mgbe ị dị obere, o nwere ndị okenye hụrụ. Ugbu ị na-etoto, o nwere ndị na-ala ala, o nwere ndị ọzọ bịara nụ. Anyị nwa na-agakwa, mana ihe a ga-eji cheta ndị gara aga wụ ọrụ ha lụrụ mgbe ha nọ n'ụwa a. Ọ dịziri gị ụwa na-asị ji ịhọrọzi ịlụ ọrụ ọma ma ọ ịlụ nke ọjọọ, maka na ọ naanị ọrụ ahụ ị lụrụ n'ụwa a ka a ga-eji cheta gị. Biko, ha m ikele ọha nwa eze, ha m ikele ndị nze ma ọzọ, ha m ikele ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa. Ekelekwara ma ndị dibịa mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Taa bụ afọ, ya fọpụrụ Igbo ihe ọjọọ, kama ya fọtara anyị ihe ọma. Ọfọ anyị kwa ụbọchị bụ ka nrọ ọma anyị pụta ihe, ka nke ọjọọ soro nrọ laa. Onye shi ndụ ndị Igbo na-eke, ndụ ya na-eke. Onye shi ndụ anyị na orie, ndụ ya na orie. Onye shi ndụ anyị na afọ, ndụ ya na afọ. Onye shi ndụ anyị na nkwọ, ndụ ya na nkwọ. Mmiri aga afọ Igbo eze, ọ ga-adịrị Igbo la mma. Anyị ataala ahụhụ, Chineke agala emere anyị ebere, o melere anyị ya. Mgbe ndị Igbo na-amụ nwa gụọ ya, ọ ga-adị mma. Ndị Igbo amata ihe gụwazie, ọ dịwo mma. Ekpegheri m na ọ dịworo Igbo la mma. Ise. Biko, ihe m bịara irewe ahịa, mana ọkwa gbara ụmụ ya sị ha ha tụrụ ji gbọ na ha tụkwara mgbọrọgwụ, maka ọ mgbe ọ ga-eme onye enwe ji gbaba vụrụ ji gbọ ya mgbe a kwụsịrị ọkagbu. Maka mgbe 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 ọ na-eme ndị Igbo vụrụ chi ha kụrụ n'ubi ha afụfụ ọtụ, maka na ndị na-enweghị enwe ogbenye dị mbụ adị. Ndị nna anyị memechara ihe anyị, anyị ga-apụta riri ụwa ọma, anyị ahapụ ụzọ ejiri anyị. Ọ na-eme nne ewu na-awụ ọka nwa ya niile, anyị ahapụ ụzọ nke ndị nna anyị jiri anyị sowe nke nwa bekee ele ahụghị anyị n'anya gwara anyị. Nwa bekee ọ ga-atụrụ gị asị? Nwa bekee ọ ga-agwa gị eziokwu? Nna mụrụ gị atụrụ gị asị. Ọ dịrị nwa ndị Igbo ịhọrọ. Ojiọfọ kelere onye ukwu, kelere onye nta. Ọ ga-adịrị Igbo la mma. Ọ nna anyị ukwu, nwoke ọma, ezigbo mmadụ, ọba o aka onye Igbo dị ya were ṅụrụ ọ dị mkpọ ji gbachiri gị anya. Ọ ga-adịrị Igbo la mma, ọ ga-adịrị gị la mma. Anyị ga-alaghachi otu Chukwu si kee anyị ka ihe wee dịrị Igbo la mma. Anyị abala ọnwa Ikenga, Ikenga ibita Igbo.